A dream I know, deep up my feelings for you. Watch. Hello reality viewers, welcome back again to Reality Latest Gist, the home of news and politics. For this channel, we dey drop news every day and we dey react to every videos wey comes our way. And na reality news now we dey drop for this channel, and we dey also dey talk am as e be. If today na the first time we say you dey come across this channel, you are highly welcome. Thank you so much for stopping by. And if you are returning subscribers, I appreciate all of una for una massive support to this channel. I say may God bless all of una in Jesus name. Amen. I get video where I want present to una this very moment, and I go to follow una, they watch the video. After we don't watch them together, make we drop our opinion constructively for the comment section. Like our videos and also share our videos if possible. Bye for now. Jehovah. Igbo agara riot ka release ya. Ọ bụrụ na onye Awụsa ụmụ Igbo akpọchisie enwe ịtachi ọnụ, ndị Awụsa atachi ọnụ everybody ị ga-erizi ihe nke kwupụta. Mana ọ bụ onye Igbo naanị isi tachi Monde, ụmụ Igbo were na-akụwasị shop, ụmụ Igbo were ya na-arụ ala na-agbagbusi onwe ha. Sepụta gọvanọ kpọbise ya waya ntị kụrie ya ọnụ. A na-eme mma agha si Igbo hụrụ ike onwe ha n'anya, ebuwe ya ị na-ebu m agha ime onye mbụ. Ime ebe m si dị ụwa ịma ihe mụ na chi m kpara. I am a counterfeit, mmiri nshi ka m bụ. Adịghị m mma ọṅụṅụ, adịghị m mma ịdọsa dọsa. I am a very useless person. I only say what Chukwu Okike asked me to say. I fear no beggar. If you want to arrest me, arrest me. Ijibu chakwa na ihafu mmezu zuru lawa. Ụmụ Igbo, only Monday sit at home. Ka anapụta eze, the only eze enwe n'ala Igbo. A sị na Igbo enwe eze, Chineke nye anyị eze si na ebe ndị eze pụta. Igbo ga-anara mmanya na ego si ka egbuo ya. Mgbe m pakatara mba, ndị ichie si ka ha gaa Abuja. Gati ya ka kpọpụta ya, eru ebe ahụ ma ndị eze anyị, ma ndị nze na ọzọ na-ayụ ihere fọrọ nke anyị. Ọtụtụ mara ọ bụ ya mere eji egosi ndị eze n'ala Igbo, bikos ọtụtụ ha nara ego si ka etinye Nnamdi ebe ahụ. Let's go. Ebe ndị anaghị ihe ejiri mara ndị kwere ekwe.
tinyere ya ịmara ọtụtụ ọgbaghara nwanne na nwanne ya na-enwe pastọ butere ya Chineke wee nye ukwe ọ bụrụ na Chukwu na-akpọ oke ọ gaghị enye ndị omenala ndụ ọ gaghị enye ha mmiri ozuzo ịmakwa mmiri zoro ọmanyere chọọchị ọmanyere omenala Chukwu na-ekike agara m obodo oyibo mgbacha leta n'ọfụma ọ bụrụ na Chineke na-eri iro ọ gaghị emere ndị mmehie ihe ọma mere ndezi omume o kwuru okwu n'akwụkwọ nsọ si mgbaji omume ka ugo bịa mana ọ bụ mmadụ bụzi holi karịa Chukwu ọtụtụ sizi na ha ji eri igwe agara m obodo oyibo ahụrụ m ihe n'anya dị iche mgbe m bịara Afrịka ahụrụ m ihe n'anya dị iche mgbe n'ụgwọ arụsị ịgbasa oziọma onye mala nzụnye m moto mburu ya ga-atụ obodo Aba si na ngwọrọ ọgwụ ego ngana na mbara ịgbasa oziọma ekpere banyere m ụlọ mgbe Aba nụrụ ya Aba agwa ya na ọ na-agbara m ụlọ ekpere kasị ha mba na ọ bụ Chukwu si ka o mee ya asị ya na m eriela ya ọ gwa ya na ya chọrọ ironye rirori ife niile hụrụ ike na omume n'anya naanị Mọnde ka e nyere ụmụ Igbo ka ha chee nche maka Nnamdi Igbo sizie na Mọnde bido abụghị ebu ha ọtụtụ Igbo mewazie n'irayọt ka akwụsị ya ọ bụrụ ya Hausa nọ na nga Igbo ga-eje rayọt ye ọ bụrụ onye Yoruba nọ na nga Igbo ga-eje rayọt ye ndị Ghana nwe problem n'ala ha Igbo na-echekere Igbo Igbo nwere ego Igbo gụrụ akwụkwọ Igbo nwere ọnụ ọrụ dị ya kọrọ Igbo ịchọrọ ụmụ nwoke mara mma site n'ọrụ bata n'ala Igbo ịchọrọ ụmụ nwanyị dị samsam chọrọ akwanụ ndị Igbo ịchọrọ ndị ji moto n'ọgọ chọrọ akwanụ Nnewi ịchọrọ ndị ji ụlọ n'ọgọ chọrọ anụ n'Enugu ịchọkwa ndị ji ụlọ n'ọgọ ọzọ chọrọ na Anambra ịchọba na-agbachara nweta ezigbo ego chọrọ n'Imo steeti ịchọ ndị na-emere nwanne ha anyị sụkarịcha were akụnụba ihe ndị mba were nwanne ha are n'ahịa nwanne m rute n'Abia steeti ịchọ ndị na-enweghị mma mgbaghara wee n'Ebonyi steeti abụghị nwa afọ Abia steeti amamihe na mmanụ obodo m anya esi juru na Abia dị enyere nwanne ha aka ịbụrụ nwanne ha na-aga n'ihu Abia wepụ ndụ gị oge mbụ oge gara aga ihu onye Igbo nwee nsogbu ebe Igbo niile agbaga ka ha nọ nyere gị aka mana ụbọchị taatale ịbụrụ onye Igbo nwere nsogbu achọga wee megbu ka ọrụ Anambra ụfọdụ ịhụnanya gbara ọsọ Agabelova chọrọ ịma ebe isi bịa ọ dịghị onye mụrụ gị Agabelova na ga-egi ụwa nakọ ọ dị ya kpasịrị ihe masịrị ya bụ otu isi eme ihe dị ya mma bụ otu isi gburu ihe dị ya ụtọ bụ onyinye mmadụ Chineke nyere gị adịghị ya masịrị ya ụmụ Igbole ka anyị nọrọ tenisi tatromie ka Nnamdi si na nga pụta ụlọ ofu eze enwe n'ala Igbo ọnụnụ obe Nnamdi agbala ọsọ ọnụnụ obe Nnamdi agbala ọsọ ọnụnụ obe Nnamdi agbala ọsọ ndị Igbo nọ n'obe Nnamdi agbala ọsọ ọnụnụ obe Nnamdi agbala ọsọ ọnụnụ obe Nnamdi agbala ọsọ ha abịala n'Ojukwu anyị ga-ekwe
at home. Only man they sit at home.